ife anyị n'ụbọchị nke tata inu anyị atụ inu na-asị na mmiri rie enyi ka mbe na-alụ ka ọlọgọdụ. Mmiri rie enyi ka mbe na-alụ ka ọlọgọdụ sisi karịa n'ezi ka o jegbuo nke nwa akwụkwọ mmadụ ịmacha ife karịa ya ma jee nya. Tupu m aga n'ihu, biko nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko tụsara m inu nke a, chia, like ya ma subscribe. Biko ana m achọ ka ife omume nke m na-eme ife ya na-aga n'ihu. Biko chia, subscribe ma follow. Ọ ime nke ka ọkwa niile ka ndị Igbo niile gbaa gburugburu ga-esi na-ama ife gbasara omenala Igbo, inu Igbo na asụsụ Igbo. Biko chia, subscribe ma like. Ka anyị chekwa azụ n'inu nke anyị tụrụ, inu nke na-asị na mmiri rie enyi ka mbe na-alụ ka ọlọgọdụ. Nke mbụ, anyị ma anụ a na-akpọ enyi. Enyi bụ nnekwu anụ kachasị